Good morning, everybody. Good morning to you all. Ụtụtụ eke ọma ndị Igbo. Eke tata dịrị anyị mma. Eke tata gazie. Eke tata wetara anyị ihe akụ na ihe enwe. Eke tata wetara anyị ogologo ndụ, wetara anyị arụ isi ike. Tata ụbọchị eke, ụbọchị izizi n'izu ndị Igbo. Asị m ihe ọma meelụ gị. Ọmaka meelụ gị tata, ya dịrị gị na mma n'ụbọchị taa. Onye na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ onu m bụ Okija, Anambra Steeti. Ebe ahụ ka isi anụ onu m Okija, Ihiala Local Government dị na Anambra Steeti. Chetakwa na otu akara ekwentị ka m nwere na WhatsApp. I have only one WhatsApp number. 081-861-13606. Ya gazielu gị, gị bụ onye ọma na-ege m ntị n'ụbọchị tata. Ihe ọma meelụ gị. O nwere ihe m chọrọ ikwu okwu na ya. Agaghị m egwu oge gị. O nwere ihe m chọrọ ịrụtụ aka na ya. Ihe a na-akpọ ọgbọnuke. Ndị ọgbọnuke. Otu ọgbọnuke. Ọgbọnuke bụ ndị gị na ha bịara ụwa ofu oge. Ndị enyi gị na ha bịara ụwa ofu oge. Ndị otu gị na ha bịara ụwa, gị na ha reincarnately, gị na ha nachighatara n'ụwa ofu oge. Mana tata ha nwụọna. Mana tata ha anachigakwana. Ha nọrọzi n'ụwa ịnọ tata. Ọ ndị a ka a na-akpọ ndị otu ọgbọnuke. Ndị a na-agwa gị ihe a, o nwere odipendị ka ndị si akpọ ya. O nwere ndị na-akpọ ya ndị otu ọhịa. Inwe otu ọgbọnuke a, ndị a ga na-agasa ihe ị na-eme. Ndị a ama nkwe ka ịpụta ife. Ndị a ama nkwe ka ihe ọma mee na ndụ gị, because ndị gị na ha bịara ụwa ofu oge tata ha anwụgo. Ha emezuru ozi, ha efufili ozi destiny ha. Ihe ha jiri bịa ụwa, akara aka ha ji bịa ụwa, ha emezu ozi ya, ha nwụọ. Ngị nwa bụrụ onye ka dịzi ndụ, ha na-afụ ka obi a na-agbawa ha. Ha na-afụ ka ị na-eme ihe, ha na-afụ ka ị na-aga n'iru, obi ada adị ndị a mma. Ha ebido na-ejidesi ihe ị na-eme, bido na-emebisi ihe ị na-eme. Mgbe ụfọdụ ị nwere ike ịrụ ọnụ ọlụ, ịchụọ na aja mmiri, ị kwesịrị ka ị chụọ. Ịbụrụ somebody nwere otu ọgbọnuke, ihe ka ga na-esiri gị ike. Ịbụrụ somebody nwere otu ọgbọnuke, ihe agabeghị agazi ntu kwesịrị ka ihe ahụ si gazie. O ji wee dị mkpa ka ị na-eje n'afa na-ajụ ese. Onye ọbụla na-eje n'afa ada anwụ gboo. Onye ọbụla na-eje n'afa ada anwụ ngwa ngwa. Ị na-eje n'afa na-ajụ ese, afa ga na-reveal. Ịbụrụ somebody nwere otu ọgbọnuke, emelụ gị ihe ndị otu ọgbọnuke enwe ike rapụ gị aka. Alụ ọlụ dị na enwere usoro dịka ndị si alụ nke fa. Alụ ọlụ dị na ndị otu ọgbọnuke ga, ndị otu ọgbọnuke enwere ike hapụ gị, ewepụ gị n'ebe ha nọ. Ha rapụ gị nwee ike mezuo ebumnobi ijiri bịa ụwa. Ụfọdụ n'ime ndị otu a na-agwa gị okwu, ụfọdụ bụ ndị nwụrụ ọnwụ ike, ụfọdụ bụ ndị nwụrụ n'accident, ụfọdụ bụ ndị riri na mmiri, ụfọdụ bụ ndị kwụrụ ụdọ, ụfọdụ bụ ndị ji aka ha wee napụ ndụ fa n'ike. Ọ bụrụ na ị nwee otu dị ntu a, ha ga na-emechi akara aka gị na-agbachi ụzọ gị. Ọ bụrụ dịka ụmụ agbọghọ bife ịnụọ di, onye anabịalụ gị di bife ịnụọ ya. Onye anụnwa ị chọrọ ịnụ, nwoke ị chọrọ ịnụ, jee n'afa jụọ ese ka ị malụ ihe so onye anwa. Ọgbọnuke nwere ike ime nwaanyị o jere ịmụ nwa nwụọ. Ọgbọnuke ndị ọgbọnuke ọha bụ the main people na-egbu nwaanyị n'afọ ime. Ọ bụrụ nwaanyị ndị ọgbọnuke so, nwaanyị ji ịmụ nwa nwụọ n'afọ ime, ha ma nkwe ka ọ mụọ nwa duto na ha nwa emezuru ọnwụ ike. Ha nwa onye ahụ otu ga nwa ọnụrọ di nyafọdụ ịmụ nwa. Ọfụzie na ngị nwa anụ na di wee na-ejekwuzi ka ị mụọ nwa.
ha nwere ike igbu onye ahụ n'afọ ime, mana isi n'oge na-ajụ ese n'afa chọpụta ụdị ihe a egbochie ya ịgaba n'iru. ọ bụrụ nwaanyị ka ị chọrọ ịnụ azụ nwoke, ịjụọ ese onye ọ ga-adabalụ gị na ya. Enwere onye akara aka gị na ya ama mmachi, o nwere onye chi gị na ya ama mbinwu, o nwere nwoke na nwaanyị chi ha na-aba ama nnọnwụ n'ofu ime ụlọ. Ịfụ na ịnụ nwaanyị dị ntu everyday a na-akọ ọnụ na-anụ ọgụ, ịnụ nwaanyị dị ntu everyday ihe a na-adagata gata, ịnụ nwaanyị dị ntu a ihe a na-aghasa. Biznes ga-ebido na-ada mgbe ụfọdụ ọ bụrụ ọsọ ndị mmiri na-eme ya. Biznes gị nwunye ịnụtala bụrụ onye nwere ụgwọ na uke so, ha ga na-etinye aka na-aghasa biznes gị, na-eti mkpọrọmasị n'etiti gị na di gị, na-eti mkpọrọmasị n'etiti gị na nwunye gị. Ịfụ nwunye gị ọ dịka ifuru ekwensu, ndị ọgbọ nuke na-eme ya. Mana isi n'oge jee n'afa igbochie ihe a ya ịkọtụọ ya. Ndị ọgbọ nuke nwere ihe ha dị eme. Ịbụrụ nwaanyị inwe otu ọgbọ nuke a na-agwa gị na ibidoro biznes ọbụla ibidoro ọkụpịa, ibido biznes ọ na-aghasa. Ị nwere ike isi n'ime na biznes nke a mee nka na biznes mere ihe na nne onwero nke na-agazi. Ị nwere ike inwe otu ọgbọ nuke, ọ bụrụ sọ ndị mmiri na-eme ya, otu ndị nwụrụ anwụ, otu ndị ọhịa. Iwe a na-enweghị obi ama ndị ha mma na nke nwa dịzi ndụ na-emezu akara aka gị, na nke nwa dị ndụ na-eme ife gị na chi gị ji bịa ụwa. Ha ma nkwe ha ga na-egbochi ụzọ a ka ị ghara ịpụta ife, ka ihe ọma ahụ chi gị debelụ gị ka ị ghara ịfụ ya. Otu ndị ọgbọ nuke ọ dị ezigbote mkpa. Ị bụrụ onye nwere ihe ka gbaa mbọ fụ na-eji tụrụ ya ka akara aka gị nwee ike pụta ife. Ihe niile abụrụ ndị otu mmiri, ha na-egbochi ụzọ rie nne. Ị na-alụ ọrụ mmụọ ha na-akụsị ya, ị na-alụ ọrụ mmụọ ha bụ angry spirit, mmụọ iwe dị n'obi, they are angry, obi adịrọ ha mma, na-ajụ ese n'afa n'ihe niile ị na-eme. Onye ọbụla bụ onye gboo Igbo, onye ọbụla bụ onye Igbo na-ajụ ese n'afa ka ị chọpụta na ihe dị ntu a ọ dị n'ime ndụ gị bifo ọ ghasasịalụ gị ihe, ka ị chọpụta na ihe dị ntu a ọ na-eme gị bifo ọ dị ihe o mebiri gị adị njọ. Iji tuo ndị a na-akpọ ndị ọgbọ nuke, o nwere ndị na-akpọ ha ndị otu ọhịa. Iji tuo ha ime akara aka gị ọ dịrị gị na mma, ihe ọma enwe ike mezuo na ndụ gị, nwee ike pụta ife, ọganiru enwe ike bata n'ebe ị nọ, udo enwe ike dị n'ime ndụ gị a. O nwere ụdị marriage ị ga-abanye. O nwere ike mgbe a na-eme ọyọ na-atọ, ọnwụ na ijuru ese ma ọ ga-adaba n'etiti gị na onye a. Ị na-akpụ na da marriage bido fụba ihe ikwesịghị ịfụ, ibido banye n'ọkụ, ịbanye n'ọnọdụ ikwesịrị ọzọ ịnọ, ịbanye n'iru uju, ịbanye n'ihe arịrị. Ị na-asị ka ezi ihe bụ ọnọdụ a na ọ dịrọkwa ntu a mgbe mbụ. Ọ ndị uke, ndị ọgbọ na uke. O nwere ike mgbe ị dị na-agbọ, mgbe ị na-ebido ime ụwa, mgbe ị dị na-agbọ ha ma ngosi ọma mpụta na ị nwere ha. Mana mgbe ị bidoro dịka ịchọba gị ịghọ mmadụ, mgbe ị bidoro dịka ihe ọma na-abịa n'ụzọ gị, mgbe ị bidoro dịka ọnọdụ ga-achọba na ịdị mma, ndị ọgbọ nuke a bido batara n'ebe ị nọ. Mgbe ọ dị ka ọ dịbagoro gị mma, ndị ọgbọ nuke ebido ịghasasịrị gị ihe, ha ebido ibuga agha, ha ebido ịskata progress gị. Gbaa mbọ fụ niile je n'afa inwe otu ndị ọgbọ nuke ha emetuo ya. Ọ na-ebu nwaanyị ejere ịmụ nwa anwụọ, ọ na-ebu nwaanyị mụọ ụmụ one na one, nwaanyị anaba ọchịsị ụmụaka ya bụrụ onye nwụrụ anwụ. Ọ ihe dị n'ọgbọ nuke ka m sị ka m lụtụ aka n'ụbọchị tata. Ya dịrị gị mma gị bụ onye ọma na-ege m ntị, ya dịrị gị mma n'ụbọchị tata bụ ụbọchị Eke. Ihe ọma ma elu gị tata, ọfọ na-agụ n'isi gị tata bụ ka ihe ọma mee. Ọfọ na-agụ n'isi gị tata bụ ihe ọbụla bụ ihe bụ mkpa gị, ihe ọbụla bụ ihe mgbagwoju anya dị na ndụ gị, ihe ọbụla bụ ihe arịrị na-eme gị tata, ka o bie tata ka ọ dịrị gị mma. Cheta na onye na-anụ onu ya bụ eze nwaanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ onu m bụ na Ọkịja, Ihiala Local Government dị na Anambra Steeti. Cheta na otu akara ekwentị ka m nwere bụ WhatsApp nọmba m
08186113606. Ya dịrị gị na mma n'ụbọchị tata. Ekpere ọma, ọfọma, ndụ ogologo, ihe akụ ihe enwenwe ka m na-ayọ n'isi onye ọbụla bụ onye Igbo, ka m na-ekpe n'isi ndị enyi m na mba ụwa gba gburugburu, ka m na-ekpe n'isi ụmụ m na mba ụwa gba gburugburu. Ya gaziere gị n'ụbọchị tata, ya dịrị gị na mma. Anyị ga-afụkwa oge ọzọ. Ya gazie, ka emesịa.